Welcome back to my channel. How are we all doing? Please make sure you like the video and subscribe to my channel. Give the video a thumbs up. Subscribe to this channel, very, very important. We are back again on a new video. I just want to present to you this report. It was reported that some a gang of kidnappers in Anambra State have been captured, and the people that captured them are another gang of Soludo called Udo Gachi captured another gang. You know what that means. They are doing this to themselves though. So what we are seeing here is is nothing but the real thing that happened there in Anambra State about the kidnappers and what have you. So in this video, I'm not gonna say much. I just want you to hear the news yourself and tell us what you think about it, because it's somehow sensitive. It's somehow sensitive. So we are not gonna go, run the program, go deeper and all that, because the names mentioned here and the confession of these kidnappers, it may shock you. That's why you need to pay close attention to every word that proceed out from them, so you yourself can be the judge. I'm not here, like I said, to go in detail or start talking, because my opinion is my opinion. But does my opinion matter? Sometimes, but not always. So in this case, it doesn't really matter what I think. You understand? So I believe you yourself, you may be in position to have voice than me. But what I want you to understand is to hear the news, hear it yourself, and you cannot make sense out of it without without bothering anybody. So the comment section is on. Hit the comment section and let us know what you think about it, and make sure you like the video and share it on any platform of your choice. So you are going to hear a lot of things. Like I said, the names they mentioned and everything, is shocking. But let me highlight one thing before we move further. The part that I felt bad about it is people, after you are committing crime, kidnapping and doing all manner of nonsensical things, when you are being caught, whether from the right people or another gang, captured you, you started sounding as if, oh, they deceived me to agitation, they deceived me to believe that Biafra is coming, and we are being brainwashed. That kind of thing is what Udele and what is the name of the Iuruago, Ikegurago and rest, or even Jovika, that's the kind of thing they want to hear. And this is to tell you that a criminal is a criminal. So that when did that decision turn to when did it turn to kidnapping? If you are being called to agitate, or you feel not being called, you are willingly joined, and you are agitating maybe in one way or another, and all of a sudden you are not certain as if somebody brainwash you. Brainwash you in terms of what? What does that have to do with you going out there to kidnap? Mazda McCann or someone, ever different prime minister, have never ordered anybody to go out and kidnap anybody. And they actually confessed that this gang of kidnappers are the one behind the unaliving of Dora Akuyere. Dora Akuyere, right? So her husband, that was reportedly by unknown gunmen, and all that, this gang claimed they are the one behind it. And the name that they mentioned on that is also interesting. So, like I said, I'm not here to analyze it. Just hear it yourself as we move further. I'm gonna allow the voice to come up.
So all this thing is the material that they are using. That's what I'm showing you first. So before you can hear their voice. Yeah, well, carry on. I'm not gonna forget. Onye Bụ onye? Onye bụ Chukwuemeka. Onye ebe ka ị bụ? Amụ Aguleri. Ka esi adị ọ na Aguleri? Amụ Enwe. Afọ one ka ị dị? 31 years. Okay. Ka ndị nwe ndị ngwa ọgụ niile adị ebe? Mụ na ndị otu m nwe. Mụ na ndị otu m nwe. Okay. Mana ndị mmadụ si na ị bụ onye ala. Kedu? Bụrụ m nwere na m isi dị mmanụ ma ala. Na do maybe one to two adị na ebe a ka waja ekwu okwu a na-ekwu. Okay. Ka ihe unji ngwa ọgụ ndị a niile eme? Ngwa ọgụ anyị na-eji bụ ngwa ọgụ anyị ji ma mmiri anyị mere mgbe gara aga pụta sekịtarị. Wele mere kidnapping. Okay. Na kada fa gị? Afam posta dị mmọji. Afam posta dị mmọji eji pepper wee mara. Onye ebe ka ị bụ? Enugu steeti. Okay, biko kedu onye kidnapụrụ akwa ọkụkọ n'ọba? Ọmụbem. Mụ na ụmụbem o. Gị na ụmụbe gị? Ego one ka ọ kwụrụ gị? 40 million. Okay. Ka e kidnapụrụ Porsche? Ọmụbem. Gbagbuo isi mmadụ na họteelụ ya? Ọmụbem kidnapụrụ Punch. Ụmụbe gị? Ego one ka ọ kwụrụ? Amara m ego na ọ kwụrụ ha. Okay, what of ọbụkwa nne unu ọgụdị ndị sekuriti? Nke bụ eziokwu. Na ntu isiri nọrọ na kedu? Ya bụrụ anyị nwajide ndị sekuriti dịka esi ugwu anyị na ndị sekuriti bụ ndị izu na anyị gbuo ha. Ya bụrụ anyị nwajidere anyị ga-egbugo sinsi. Mana ekene dịrị Chineke na ndị udo ga-achị jidere anyị wee hapụ anyị ndụ na-enyekwa anyị nri. So ekene ka m na-enye. Biko kada afa gị nwanne? Nwoke Chidindu. Onye ebe ka ị bụ? Ka ihe ejibe mara gị? Small. Okay. Kedu ndị nwunye ndị a niile? Mgbe ọgụ a? Gị na ndị otu gị? Ka ihe nji eme? Na-ekwusi okwu ike? Anyị ji bịa bido ihe struggle mesịa kịta were ya na-emezi kidnapping. Okay, where name is kidnapping. Okay, like how many places can you make an operation? Isn't it the checking point? With the Mbasaba Budi Dara Louder. Mbasaba Budi Dara lesson Jadi. Like onye bụ ndị onye na onye? Onye lead I go to Chukwuese. Onye ebe? Onye bụ state. Okay. Kọrọ ihe mere that day. Mbọsị a o bụ escort ya ka anyị na gbakọrọ egbe. So anyị gbagbu escort ya mmadụ abụọ ndị polisi. Okay. Before I were nwetazie ya. Okay. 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 Ke ihe mere n'aka biko ka ezi afa ga aga n'ụwa. Onye bụ? Onye ihe a na-etu gị? Yo na-etu mbọ nwanta. Ọgbanta agụ. Ke biko nwere ike gwa ihe mere gị n'aka ga? Ọ mgbe ndị agụ na chemba bịara na be m. Yeah. Ka bịara mụ na wana mbọ gbawazie egbe. Okay. President mgbe atụtazie m n'aka. So ime ofe ka ị na-akpọrọ ibe gị na? Yes sir. Okay, ime ofe abụbe gị? Yes sir. Okay. So onwe ihe ọzọ ị nwere ike ịgwakwu anyị mụọ? Okay. Afọ onye bụ ọga biri ife. Kedu ha ma na-eji nwunji nwetacha tools ndị a niile? Kedu afọ ọga gị? Mosquito? Yes sir. Okay, mosquito ahụ onye ebe ka ọ bụ? Onye bụ steeti. Onye bụ steeti? Yes sir. Okay.
Igbo bụ Igbo. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ njem ọzọ. Ọkụrụ ife na-eke n'ọnụ. Aka m na-azọ ndụ na-azụ sụkọ ndụ ike o. Kama ya na-afụrụ ike ife ka ubi wee lụọ ọba. Aka m na-azọ ndụ na-azụsị ndụ ike kama ya na-afụrụ ife ka ubi wee lụọ ọba. Ana m ekene goro ndị Oraifite niile. Na-ekene ndị a na-edo niile. Na-ekene gọvanọ anyị Charles Soludo. Na-ekenekwanụ n'isi anyị Kene Makari, na-ekene Ọgbọmpi, na-ekene majority leader, na-ekene the House of Members niile, all the commanders. Enwere m ọtụtụ okwu mana ife m kwudere na onye ọ na-eme ife ọjọọ ya wepụ aka n'ife ọjọọ. Ọ dụrọkwara amụ m wee kpọrọ isi na ahụ kama na mara na mmadụ abịa bụrụ nne m si m nye ya ego kwere etu aha dụrọ ọ nwoke bụ ka m bụ wọnsụ ka a na-anwụ ada anwụrụ ugboro na-abụ wọnsụ ka a na-anwụ ada anwụrụ ugboro na-abụ ife dị n'ije onye bụ egbe na ọ bụrụ na onye ochi egbu ngwu egbu onye bụ onye ochi mana ọmụnwa egbu onye ochi na onye ochi egbu na ọrụ onye akpatara m ego. O nwere one of my boy ndị agbagburu bụ iwe m the key one of my boy ọ na-eme m ọ na obi na-agbali m ọ dọrọ m mma m buru egbe ọ dọrọ m mma mkpara egbe aka the key one of my boy ọ dọrọ m mma mkpara egbe aka o for just no reason o bụghị egbe onwe ihe mere agbali edebe na bịa dọrọ m mma o mana ana m ekene gọvanọ Anambra steeti ife m kwuru elu na onye ọbụla na-eme njọ wụpụ aka na njọ na nje adịrọ mma onye ọbụla na-eme njọ towepụ aka na njọ na nje adịrọ mma bịa nne bịa nọ n'ala ebe a kele afa gị amala onye lauda amala okwu dịrị pepe ime onye a amarọ m ya mana ọ mgbe m fere ya ka m bịarụ mara ya ọ mube m si n'aka m wee pụọ mfe gbagbu ụdị onye ana m arịọ ya biko ya gbaghara afọ m anya mmiri juru m anya mgbe chi gosiri m ya ama arịọ na gọọmenti ha biko na-arịọ biko ọ mube m si n'aka m nke mere ya bụ ndị otu onye a na-ebe a so biko gbaghara ndị otu onye nke ọkada afịa ndị otu ọgbanta onye nke a gbagburu di onye a gbagbu ụdị onye a iwe gị gwa m afa iwe gị gwa ya afa ndị nke ọzọ ma ọgbanta afa ndị nke ọzọ bụ nke a na-akpọ mosquito ejikọta afa ya bụ Ugochukwu ụtọ onye Ebonyi steeti na onye nke a na-akpọ Mok 12 na onye nke a na-akpọ Emeka na onye nke a na-akpọ Green ndị Ebonyi ka ha bụ mana ọ na-afụgo na ọ na-agbagbugo onye ọ na-agbagbugo di ya ka nna ya biko ya gbaghara kwado ụnụ mma kịta kwefere obere nwa oku n'aka ọ dịrọ m mma kwefere obere nwa oku n'aka maka ọ bụrụ na ọmụ a na ọ ga-ewute m so anọ m ayọ biko ịgbaghara ya biko ya gbaghara nọọ ihe ebre wọchịrị anyị wee sị na anyị bụ ndị sekuriti anyị kpọọ ha ndị zuu nọọ ya ebe mmeri elu ya biko ya gbaghara biko anọ m ya ka ndakwa na n'ala Igbo niile na-aja na gọvanọ anyị ana m ekele ụmụ Igbo niile ebe onye ala na ọkụ na-enye ife na-eke n'ọnụ agwa m na ọ dọrọ amụ m okporo isi na nkwụrụ narị ya ego gbuo ya ọ dị ya mma n'obi kama na nke a wutere m o wutere so much ka o jegote ife n'iro nwaazị agbari ya isi na-eme nte eme imo o wutere m so much ọ dọrọ amụ mma wee were ife a n'aka obi adọrọ m mma ahụ mana onye ọbụla na-eme njọ wụpụ aka na njọ na njọ adọrọ mma onye ọbụla na-eme njọ wụpụ aka na njọ na njọ adọrọ mma ọ bụrụ na fa jidere mmadụ narị ya ego rapụ ya ndụ nọ na ijidere egbuo ya for not reason o nwere ife ome mana ihe m kwuru na ome njọ na njọ na-akwụ ome mma na mma na-akwụ ana m ekele ụmụ Igbo niile kwuo na anyị Igbo ya adịrị mma anyị Igbo ya adịrị mma All right, you have heard it all. You have heard it all because I said not to talk. Like I told you, I'm not going to say more, but there's something I want to highlight here. You know, when the guy talked about how he started as, started agitating, then the neighboring watch line, that statement, that's where I felt like, is this real or is this another propaganda to set someone up or to make things look like those to justify their point of their claim?
I have not done any investigation or research on this. I don't have access to for now. But I can tell you, judging from what I'm hearing and what I'm seeing on this video, I don't quite believe what I'm seeing. You know, I don't, it sounds, to me, it sounds strange because I have seen some videos of people saying that these people, you know, Dogachi, they don't joke. Like that lady that we played her video from Agitation Ground that gave testimony about her brother. If you remember, if you follow us, I can guarantee you that you will remember the video I'm talking about. And this guy nearly done begging no be able to this girl. And no brainwash get brainwash and I found the security I found this. Nobody, there's no teaching like that. I've not seen any, I've not listened to I don't have any video. I can't remember any video of Master Americano saying something like that. I've not seen any video of someone about the Prime Minister saying anything like that. I've not seen any video or any message from Dr. Ngozora saying anything like that. That in give another the security, just security, give over no zoo, give over. No, I have not seen any video like that. And the issue of name brainwashing, what exactly name brainwashing? I don't quite get that. You are being caught in your criminal activities does not mean that you must push it to Biafrans. I understand that all of them, they want sympathy, they want to be forgiven and all that. But in as much as you want that, don't forget that you actually, putting some people in danger by saying that. Like I said, if I were to analyze this video the way it's supposed to be, it's not gonna go down well, and you can't do that in recording video like this because we will not have it will be too long. But if we present it on a live broadcast, they will still pull it down. Why? Because somebody is holding gun and all that. So the chances of keeping it normal, like pleasing everybody and don't of the platform, is quite difficult. But I would like to know your take. Just listen to everything they said here. That's why I did not pause it and talk. I want you to follow it from the way they talked and everything so that you cannot know what to say and the way they are coming from. But this is my own opinion for now. There are many things to touch on this, but let us just end it here. Please tell me what you think about it and like the video. Share it on any platform of your choice. I can't wait to hear from you, to understand or to know your own take, to understand your side of this, your own take on the whole thing. And please subscribe to the channel and like this video. God bless you. Bye bye for now. Take care.